otu onye ichie m zutere n'ama sịrị m gaa zie ụmụafọ Igbo ibe m na ndị nna nna ha abụghị ndị iberibe, ndị kwenyesiri ike na Chukwu Okike bịa lekwasị anya n'anyanwụ, buru n'obi na ka abalị esilata aka anyanwụ ga-awarịrị n'ụtụtụ, ka mmiri ozuzo esila zoo na anyanwụ ga-ekuliterịrị ma chawapụta. Ndị Igbo nwere mmụọ nke na-akụrụ anyị egwu anyị na-agba kemgbe ụwa. Enyoola anyị elu nyoo ala ma anyị gbara ụwagharị. Igbo bụ mba na-eme nwanne, ọ bụghị steeti mere anyị ụmụnne. Anyị na-esi n'ụlọ mere nwanne pụwa n'ama, mere anyị ji aza nwanne ka aha. Anyị pụta n'ezi anyị azawa nwanne dị na mba. Ndị be anyị kwenyere na ọha nwee mmadụ na ọha jikwa mmadụ, na aka weta akpa eju. Ebe ọbụla ndị Igbo nọ, ihe eji ama anyị bụ ịgbakọta aka ọnụ, n'ihi na igwe bụ ike, adị abụọ ibu adị mfe. Ihe eji ama onye ukwu na mbụ bụ mmadụ ole o merela mmadụ na ndụ ole o metụtarala. Onye kụta ọnwa ọmụnyere ndị ọzọ ọkụ, zawa ọnwa na-etiri ọha, obodo a na-aga n'ihu. Onye nọta ebe dị mma ọkpọgolite nwanne ya, n'ihi na ihe ọma mmadụ mere ibe ya bụ nara jigidere m. Nna m ochie si m gwa unu n'Igbo bụ oke mba, n'Igbo ga-anọrọ ọnọdụ ugo ọzọ ma anyị leruo anya n'ala. Otu ụbọchị anyị ga-azarịrị aha nna anyị ma anyị jisie omenala anyị ike ma were asụsụ anyị kpọrọ ihe. Onye ọbụla ahụ ibe ya ka nwanne, obi anyị abụrụ otu. Mmụọ ndị Igbo kara aka, ndị ichie awarala anyị ụzọ. Ụmụnne m, gịnị jizi nkịta ọnwụ? Igbo ga-adị, Igbo amaka, Igbo dị ụtọ, Igbo bụ ihe niile. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.